Ụmụnne m elee otu ọ nọrọ unu ahụkwachi? Ọ nwanne ọnụ nwa mba nnọọ awụchasịalanụ m. Ụmụnne m ka m ghara m igbu oge ọnụ, biko tụrụ ntị gị ala n'ihi na asọ ihe mere onye ọzọ ka ndị ọzọ ji mụrụ akụ. Anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fon sị m nwa mba nnọọ nza. Ya sị m na m tụledele okwu n'ugbo ene na enwebe ihe shiri mee misteki na enwebe ihe shi meluo na mmedele ka ya mara werekwa egbutoro ụmụnne ya gaa n'ihu sị m na ya chọrọ ịlụ nwaanyị. Ya bịa sị mba na ya chọrọ ịlụ, ya ga-alaiki ịlụ nwaanyị hụrụ ya n'anya, ọ hụ nwaanyị hụrụ achievements ọ nwa nga ya gbara jide bịawa ka ya toruo nwaanyị ala chọọ nwaanyị dị ya mma ya ga-alụ. Ọ ya ka ya rụọ n'ụlọ mana ụlọ ya rụrụ o bughị ụzọ ọ mmadụ ole na ole wụ ihe ma na ya rụọ n'ụlọ ya kwụnwa n'ezigbo ụlọ ahụrụ anya. Na ya nwekwara nụ moto ya nyere mmadụ ego zụpụtara ya na moto ahụ nọ nọ ihe ya na-agbabu obere moto mana obere moto ahụ na-enye nsogbu ya in fact ọ biznes ka eji ya eme. Ya kwụọ ụgwọ ezigbo moto, ofozie ka ha bulatara ya dị moto ya sọ moto ya ga-eji alụ nwaanyị ma ịgba nkwụ ma as a family man na ọ upgrade ya ga-emere onwe. Ruo mgbe ya chọrọ ya dị nnọọ na-ejikwa tụrụ anya ala na-etu nwaanyị dị mma ya ga-alụ, somebody recommend ya a very nice lady na the young lady dị mma wee gwawa ya that na azụrụ ya azụ na nne na nna azụ ya na the lady na ọ bụ a very nice lady na ya lụọ ya na ya gaghị enwe regret. Ya jụọ ya sọrọ afọ ole, ọ sị na the lady na ọ dị 32 years. Ya sị okay mgbe ya hụrụ na ya ọ bịa mee the lady introduce to him, ha abụọ discuss kpaa nkata nwee quality time discuss nkata ha that day wụrụ gbasara ha abụọ. Ọ jụọ ya maka nne na nna ya nwa jụkwa na ya maka nne na nna ya, ha discuss nnọọ. Ya bịa hụ na ya wụ nwa ọnụ mmiri okwu ya dị mma na ọ nweghị nsogbu mana mgbe ya na ya na-akpa na ya discover that na ihe niile most of ihe ọ na-ekwu mama ya mama ya mama ya mama even though mpa ya dị ndụ mana enweghị ya kpọrọ efe ile na ọwụ ịhụnanya ya amahụ na ọwụhụ ịhụnanya, o nweghị ịhụnanya ọwụ ọ leta ka ya bịara mata na ọwụ ụjọ na ọwụghị ịhụnanya. Na nwaanyị mba nnọọ nza ya na this lady akpagara akpa 3 months ya kpere ego ụlọ ọgwụ ha ga nyochacha onwe ha wụ na enwe problem nyoo ma fibroid nyoo ma enwere ihe ọbụla ga-awụ complication enwere any problem nyochakwa ya onwe ya wụrụ na ha dị okay, ha dị very very okay, very much okay. Ya jụọ ese ele mgbe ya ga-abịa lee otu ọ chọrọ ka ya si bịa ele mgbe ya ga-adị ya mma ịbịa hụ parents ya ka enwe ike nara list bido ihe a na-eme. The girl agwawa ya si ya that na ya ga-agwa ya mgbe ọ ga-abịa but na enweghị ya chọrọ ịrịọ ya na ya biko chọọ enyi nwoke nwere moto make sure na ọ bụ ezigbo moto bịa that day ọ ga-abịa n'ụlọ ha ịbịa hụ nne na nna ya na ọ bịawa na o yirichakwa akwa na ọ chọọ nnọọ jewelries dị mma ya chọọ ezigbo watch kụrụ n'aka nyara ezigbo chain n'olu dị nnọọ gba ezigbo perfume na ọwụ maka ya nwa kama na ọ maka mama ya ka ọ impress ya mama ya na n'obi nke ya ma o nwere moto ma o nweghị moto ya send na ọ gbasaghị ya na enwede ihe ndị ahụ awụ ihe enwe ihe ejiri ekporo kama ọ biko ihe ọbụla ga-eme ihe a na-eme agaghị enwezi isi. Ya jụọ esi maka gịnịkwa ka ya ga-eji ga bororo moto na ihe na moto na-ada na part moto na-ada ọnụ. Ọ ya bịawa n'ụlọ ha bụrụ moto mmadụ kọja ya n'ụzọ ya bịa na ịrụ moto ebe ya gara aga ịga hụ nne na nna ya for the first time eburu moto ndị mmadụ ka ya impress ya mma ya ga-akọja moto ndị mmadụ na ya baịzie n'ụgwọ mba o. The lady arịọ ya arịọ ga-esi ya biko na ya ejikwuru ụkwa abịa na ya biko na ya biko ya sị na ihe ka ọrịọ ga ya dị ka ọwụ moto na-alụ ya na ya ghọta ya sị ya oke na ya amaghị ka ya ga-ama ihe ya ga-emekwe ọghọta ka eshiri etige date echi ya ga-abịa ọgwa nne na nna ya ruo that day ya wụchasịa ihe ejiri bịa n'ọwụ Uber ya kwụọ driver ụgwọ lawa ya dress very okay yiri shirt trouser yiri shoe ya gbara nwa watch leather watch ya
tiri n'aka gị, ọ dị very simple. Ọ ya ka ya rutere nga ahụ, kelee ha anaba mpa the girl particularly nabatachara ya ọfụma. Mgbe mma ya jụrụ ya sọ ọwụ moto driver ya ọlawala, ọ ga-abịachi ikwure, ọ ga-abịa acha azụ bụ ikwure ya, sị ya mba na ọ wụ Uber. Ọ jụwa sị ihe moto ọ chọtara ya sị mma ya gbanwee ihu ya dị very very down. From that moment the woman enyechaghịzi ihu. Ọ ya ka ya buru oche bịa nọrọ ọdụ. Mpa the girl anabatacha anya sị ya na ọ dị highly welcome. Mma the girl agwawa mpa the girl sị ya na ọ wepụga highly na this young man na ọ dị welcome, na ele nke were ọ dị highly welcome, ọ dị highly welcome na ọwụta ọ na-agụ ya ka uri. The man agwawa sị ma highly ma welcome enwere ke na ke pụrụ iche. Achịgbuo ya na ọchị. The woman ebonucha. Mpa the girl agwa the girl sị ya ngwa ya ga-emeta iweta ihe o shiri ka ebupụta na onye a na-eche eche na ọ bịala. The lady aga-ewepụta nri pass ya nga ya nọ na-erigo nri ntara. Mma this lady na-ara ya anya, na-agwuo ya anya, na-ara ya anya, ya hụkwara ya elekwara anya n'ihu hụ otu o si akwụ enu, kwugadịghị ya na ọ ba nchamfa ọ ba ya elefu anya ọrawa ya, ọ raga ya ka ya hụ na ya raga ya anya. Ya ma mara isi ya erirukwere ya 5 spoons, ya ejiwa ya deruo ngaji ala ṅụọ mmiri si ya erichana. Mpa ya sị mba na erie ya eriju afọ ya, sị mba na ya eri tụrụ n'ụlọ mapụtawa. Ọ sị ya sị mma ya nọrọ nga wee sọ ga-agba ya n'anya agba. Gwa dị gị sọ ọ ga-ebupụga efere ahụ, biko bupụga efere ahụ, kpuchie nri abụpụ ya ebe ahụ. The lady agbara ọsọ ya bupụga nri bubaga. Nọọsụ ihe steji ugbo ka nọ abazie the next one. The woman ajụwa ihe ya na-arụ ya ekwuo. Ọ jụwa esi enwere moto ya sị mba. Ọ jụwa esi arụ ọnụ ụlọ ya sị mba, but by God's grace na ọwụ ihe ndị ya na-ele anya ibido na mgbe na-adịghị anya. Ọ jụwa esi na ihe na ọwụ olileanya onye ụbịam na mgbe niile ha na-ele anya. Ya jụọ the woman sị excuse me, ọ sị the woman sị na olileanya ahụ ọ na-ele ọrụbeghị ụlọ ruo now, ọ nweghị moto, mana ọ bịaziri ịlụ nwaanyị na ọ wụ olileanya onye ụbịam na-ele mgbe niile enwere wish mana anaghị eme ya achieve. Ọsọ obi agba ya njọ sị leta nwaanyị ka ga-echa dị arrogant n'ụdị a, dị so direct, dị very free with her tongue, send ya sị mba ọka ya ejugodo nwaanyị a ihe n'ọhụbe ya gwa ya kwetakwa maka the girl gbakwa nkịtị. The woman agwawa sị na ebe ọ chọrọ ịlụ nwaanyị na nwunye ya dịkwa n'ime, ọ bụrụ na ime mere n'ime abalị ka ime na-apụta ya ebido ime nwaanyị n'ime abalị dịka onye na-enwe moto, ọkwa nwa ya baga na complications. Ya gwawa the woman sị no, na before nwoke apụta ịlụ nwaanyị na ọ prepare onwe ya ọfụma, na ọ ma ihe ọ baje n'ime. Ọ jụwa sị na ọ lụchakwana nwunye ya ugbo, ha lụwanụ Christmas anọrọ na family house, onye ihuru onye azụ lọtacha ya na nwunye atakọrọ n'otu ọnụ ụlọ. Ya gwa the woman sị na ha adịghị too much n'ụlọ ha, nọ naanị atọ ka mma ya mụrụ, ana ha nwere ụlọ, enweghị onye na-aga atako anywhere, na ya nọsara ahụ n'ụlọ, mana ọwụhụ reason ya ga-eji agaghị arụ ụlọ, na ya nwere plans for that. The woman na-agwa sị na ọwụ wish onye ụbịama ya na-agwa mgbe onye na-enweghị ego na ha dị very good na iwish ihe ha chọrọ ime mgbe niile enwere ha chọrọ ime, achọrọ anaghị eme ya. Ọ jụwa ya sị mma ya ọrịkwa n'afọ ole ya sị na mma ka ya sị ya chee n'obi ya sị lee afọ ole mma ya arụ ihe o nwere to do with ije na ya bịara ebe a. Ya gwana ya afọ ole mma ya dị, ọ sị mma ya na young old woman. Na ihe ọzọ mere na ya ga-like ịhụ mma ya na ọ bịa ọzọ na ya na mma ya soro bịa ka ya na ya nweta 1 or 2 words with mma ya, ka ya lee ya mara ma ọwụ ụfọdụ ụmụ nwaanyị a na-arịa dịka nne dị, na ya ga-like ikwuru mma ya, na ya ga-like ka ya na mma ya discuss ka ha kwuo nwaanyị na ibe ya. Ya elego okwu ahụ legote ya ga-eshiga gwa mma mụrụ ya na ya duru ya bịa ka nne nwatakịrị ya chọrọ ịlụ mee ya interview, lee ya ma ọkwa ezigbo mmadụ, na ihe ahụ nwere ote ọ dịrị ya na ntị. Ya sị oke. The woman ebili ozugbo banye n'ime ụlọ gaga nọrọ. Ọfọzie nna the lady na ya na ya bụ ha na-akpa nkata. All the while nwaanyị a nọ na-ekwu this thing, the man na-enye ya sign eme ka ọ ghọta that na ajụjụ ndị ahụ ọ na-ajụ ya adịghị necessary, ọ dị irrelevant, mana the woman na-esend ọ chọghị ime olegedo dị anya n'ihu. Mgbe ọ banyere n'ime ụlọ ga nọrọ ebe ahụ, ọ nọgidere ọ pụtazi. Mpa the girl akpọwa ya sị elekwe ka ọ gara n'ime ụlọ hapụga visitor ha ya na visitor ngara. The woman anọrọ n'ime ụlọ gwawa sị na biko na ya ka ihe teta ụra na isi na-awa ya
na ha ejighị okwu ebe ahụ na ihe ha akọghị ebe a na-enwe okwu ya hụrụ ya ebe ahụ na ike ọ ka arụghị ya agwala the young man gaa kpọta mme na ọ ihe echegide ọ kpọrọ mme bịa amara ma na-aga ije aga ma ọ agaghala ọ sị mpadị gị asị na wow gwawazie ya nwa sị na nwunye ya actually na ojicha ha ahụ na-achọzi ịkọva the woman mana ọ dịla late the woman ejigwe n'onwe ya eji ọ ya ka ya nụchara this girl abịa edupụwazie ka ya lawara ọ bịa edupụ ya nga a nọ n'ala ya hụ a younger girl dị nnọọ nwa gawa ebe 25-26 years old very pretty yige nnọọ ke ya na akwụ dupụgaga yige ya jụọ sị nwa abịaje na nwanne ya nwaanyị ya asị mba n'ọhịa ndị mmadụ na-ekwu na ote onye ọbụla hụrụ ya na ya abụọ onye ọbụla hụrụ ya ga na-ajụ ya ma ya nwanne ya ụfọdụ bịa ha na ha kpụsị ha na-agwa esi that your sister dị tall nwanne nwaanyị ahụ nke ya toro ogologo mana ọwụhụ nwanne ya ọwụhụ mama elekwa ụlọ ka ha nga ihe ha wụ na ha shi n'ofu kindred na ha wụdụhụ otu nne ka ha ji awụ otu nna lekwa ụlọ ka ha nga ya atọ ụlọ ha aka ya sị waw ha agawa ebe ha na-aga ọ ya ka ya pụtara banyere onwe moto si dị gel ngwanụ ka ya gaa gbawa n'ụlọ ka gaa tara iwanụ lene ma mmanya ọ gakwa ekwe eso ya abịa n'ihi na ya hụba ebe ụdịrị ihe a mere mbụ mana ka ya gaa tara ya na convince mmanya ka mmanya bịa na ya onwe ya wọk kwa ha mother the girl ike agwụ ya that part ọ ma na nsogbu dị emechaa ọ jụwa ese ọkwa nna enweta ihe siri mee gawazie n'ụzọ na-awụghị ụzọ ha chere nke na ya gwa ya sị na ihe ọbụla ga-adị ke na agaghị adị na 4 months ka ha na-aga na ha matara 3 months ago na ha aga 4 months it's not like enwene much na ihe ọbụla ga ya believe na drag or bịa fight wa too hard na nke wuke na Chineke ga-enye nke na-akwanụ nke ya na ha adọ ya dọ ọ ya ka ya lawara garaga kọwara mma mụrụ ya sị lekwe ihe ya nọ n'elu elekwe ihe ya chọrọ ka o mere ya biko na ọ bụ eziokwu ihe a nwere otu ọ ga-adị but ya mere ya misunderstand ya aghọtaghịle na ya biko mere na ka ya na ya abụọ soro ọ ga-ahụ nne this girl na nwa ya nwaanyị dị oke kama na ọ mama ya aghọtaghị ahụ ihe the woman ji behave like that mma ya jụọ sị na agwọ ga-amụrụ ihe toro ogologo na nwa ya nwaanyị mege ka ezigbo mmadụ na eventually na ọ ga-emekwa ka mma ya ma ọ bata na ya enweghị ike ime ya na uko dị ka ya nwa ga-ebili gaga nwata nwaanyị nwa ya nwoke chọrọ ịlụ nwa ya bịa gbawa ya interview gbawa ya ajụjụ ọnụ before ha okwere ha dị nke ha ji wụrụ ndị obodo mapụrụ n'iwu ka nke agụrụ ji egbuga ha n'ụdị gịnị ka ya nwa wụ nne ke nwoke ga-eji zụrụ gawa n'ụlọ ke nwaanyị o buru ụzọ mee ya interview before amara ma iji ha ga-ekwe ọgaga ma ọ ga-ekwe ala na ya ga-aga ihe ka na ọ bụ iji hụ ya na nwa awụrụgodo gold na ọ gaghị ebi n'ụlọ ya rịọga mme ya wụhụ onye a na-arịọte ya aka ya rịọga okwere ya kpọọ the girl si ya biko mata mgbe mma ya ga-enweta chance ka ya na mma ya soro bịa ije aha na akpara ya so oke ka ya kpọọ mma ya ugbu a ọ kpọọla na mma ya na fon mma ya sa ha bịa Sunday that week ruo Sunday ya na mma ya awụchasịa n'ụlọ this lady mma ya dịgara n'oche bilitekwana ebilite kelee nwaanyị ibe m bịara n'ụlọ m ebe ị chọrọ ịgba ya ajụjụ ọnụ bilitekwana n'oche nga ahụ ọnụ ka ọ balansịrị na ịga were gba ego ọnụ sị ha na-abịarịole nọọ mpa the lady wee onye sị ha were oche n'oche nọ ha nọrụ oche the man abaiga ga-eweta ọjị mma ya sị na ya na-ata ọjị na ya wụghị onye ọjị ọ ya ka mmadụ lady sị na ọ na-ata ọjị na ọsọ ọ na-ata ọjị na ndị na-ata ọjị ndị na-atụ isi ụjọ and onye na-anaghị agwọ isi anaghị atụ isi ụjọ okwu ahụ agba ya n'isi tem mma ya achị biliri ya kọtọ mma ya ka mma ya were nụrụ ha ọdụ jụọ sị na madam ya sị na okwu ahụ kwukwuru ngwuru otu ọ dị mana ka ya emelekwe ya denwe ya na anụchaghị ihe o kwuru ọ nọrọ nga jụọ mmadụ lady ajụwa mma ya so na ele otu esi dị comfortable nwa ya nwoke na-arụbeghị ụlọ onwedịghị ụgbọala ebilie gị ịlụ nwaanyị ọ nabata na ihe kpatara na ya eji sị ya chọrọ ịhụ ya ka ya dị sure na ọ chọghị isi n'azụ kpụrụ ndị enyi ya bịawa ngala bịawa sị na ọ na-aga ịlụ nwaanyị na as a mother
nwa ya nwoke ebilite ịga lụọ nwaanyị ebe na ọrụbeghị ụlọ, otu ụgbọala ọgbatumtum nwa o bilie ka ịlụ nwaanyị o kwere. So na ọ dị support na ụfọdụ ụmụ nwaanyị sef na ha nwa the reason ụmụ ha ji na-eme ọfụma nọrọ ofu ebe na-agbara ndụ, because enwe onye na-energize ha, enwe onye na-vibe ha, enwe onye na-epushu ha hard to do well. Ọ sị mma ya nụrụ nga bilite onyeghị ọnụ, mma ya gwawe si ya na nwa awụrụgodo gold na ọ ga-ebi n'ụlọ ya na olewe nga ugbo lecha ya na ya ala. Ọ sị mma ya kerepe eji the woman adakapụ n'ọchị n'ime ụlọ nga. So ugbu a ka efi na ọma ihe na efi na ọ bịara skuul na ọ na-ịnọrọ ọdụ nga ka ya kụziwere ihe ya ele the woman lee iwe na ọnụma ya nọrọ nga sonwe mma ya nụzi ka the girl na-abara mma ya sị ke omee n'ole nke omee n'ole ya sị ọ sị ke omee n'ole, that means ya wụghị onye mbụ ya nọrọ nga agashi ike na ya kpọghụ this girl na phone. The girl akpọkwana ihe again. Ya kpọghụ ya na-ele ka ọ ga-akpọ ya ma ọ ga-asị ya ka ọ jụ ya ka ekwuwarịtụrụ ihe a mere na that time mkparị ahụ nne kparịrị ha. The girl akpọzi ya na phone, ya ma akpọkwanahụ the girl, everything na-ada ya efile ihe niile o end ala. Ya nọrọ one Sunday tresịrị that girl ọsọ na people sị na o yiri ya mana ọwụhụ nwanne ya. Ebe ọ tọrọ ụlọ ha aka, ya gawa n'ụlọ ahụ ọ tọrọ aka rute nga luckily ọ naanị that lady nọ n'ụlọ that very day. Ya na ya bụ akpa nkata ya gwa ihe ya bịara. The girl achịwa sị na ọ dị surprise sha, mana mgbe ya bịara convince ya sị lekwe ihe mere lekwe otu o shiri mee na ya laikiri ya, and ebe Chukwu mere ebere na-eke mmadụ abụọ ọ bịa nwekwa onye yiri ya even though na ha awụghị nwanne na ya ọwụ ihe the attention ji shift na ngwa ngwa dịrị ya izi shift na ngwa ngwa. The girl achịwa chigide nọ very lively young lady na ote ya na this girl share nọmba ya lawa. The girl na ọ na-eme ishi ya na ya bụ bido kpakọrịtawa na phone, kpakọrịtawa na phone. Ọ wụrụ na the lady na-ere babies, ọ na-ere akwa ụmụaka. Ya na ya bụ banyị ga-bido mewe. After some time ha gaa hụkwa ụlọ ọgwụ ga-ele everything dịkwa okay, ya propose marriage. The girl kwere n'obi ọma jump at him. Ya jụọ esele mgbe ya ga-alike mgbe ọ ga-alike ka ya bịa hụ parents ya. The girl asị ngwa ka ya na mme na mpe ga-akpa ya akpa ka ya mara mgbe ga-adị mma ya gwazie ọ bịazie that time enye ya information. Ruo that day ya gawa garute ha nabatachakwana ya ọfụma, nabata ya like with respect. Ọ ya ka ya gwara ha ihe ya bịara. Ha sị ngwa na ka e were ihe niile tifee Chineke n'aka n'ebe onye ya na ya abụọ na-eme ihe onye o kwere bịa ekwerele na onye awụkwana ha na onye ụmụ agbọbịa ka ugbo na ụmụ okorobịa ugbo ha ji aka ha etotegoro onwe ha nwaanyị. Ọ mara na ebe ọ ga-adị happy na ya ngwa lekwa ụzọ no problem, achịgbuo ya n'ọchị na ọ wụta ya eshiri laa ije ahụ na nwaanyị mba nọ na m lezie. O ruo mgbe ya bịara nara list na nwaanyị mba nọ na m lezie ihe mere na moto nụ ntara ya kwụrụ ụgwọ ya enyewa the people nsogbu. Ha ebulata the moto because ya chọrọ ịdị on, ya chọrọ ịnọ ọfụma before na mgbagharị ihe nwaanyị a. Chukwu emekwa na ebere the moto abata, ya eburu the moto the day ya gara na list. Ọ wụrụ na all this woman na rejectri ya wụchia lady ha n'ihi na ha wụ ofu okoro, ha na ha ekekọrịta nwaanyị di, ha wụ nwanne the same kindred. Ọ wụrụ na all this lady wụ ma this woman na ex ya na ọ wụ chia lady ụmụ nwaanyị. Mgbe ya kpọrọ ụmụnne ya bịa agbawụọ asị ya ngwa na omenala ka abịara nara list na ya ndị bịara ịlụ nwaanyị ekwechiri. Bido gbanwee ihu, bido filiwe na gịnị, bido jụwa anya nwaanyị atọ na cars parked outside n'ihi na nwanne ya nwoke bụ motoki, ya nwa bụ motoki. Anya ya atọ na moto abụọ nọ outside parked outside. Ọkpọ mmadụ gị ọpụtagodo na-ele otu eshiri mata this young man bịara ịlụ nwa ya sị ya nọ ngala na nwa ya nwaanyị kpọrọ onye bịara ịlụ ya bịa ji ya na-ele na ihe ya ga-eme ya nabata na the young man n'ihi na ọ dị mma na enwere ihe mere na ọma bụ onye ọwụ na ọ wụrụ onye aka ekwe anaghị list ya agaghị release list a na onye a na ọwụ onye nghọrị na ọwụ onye ọjọọ. Jụwa sọ ya nwa pakịrị moto abụọ ya sị na ọ bụ otu nwanne nwoke bụ otu na ele ihe oji ajụbisa gị na nwa ọma bụ ndị ha wụ yes
na ọ bụ onye bịara bịa ghọrịa nwa ya, na ọ bịara bịa ghọrịa nwa ya, mejọsacha nwa ya oyi, rịa nwa ya elu, tọọ ya ime, shie ya ime, kọrọ gbadaga, bịa ntụrụ gbazie nwa ya anụmalụkwa, mapụtazie ebe ịlụ ha, na ị gaghị erelizi list a na unless ọ bịara ije ahụ ọ bịara enweta oshibi ije ahụ amara tie okwu ọnụ. Ọ sị asị nkweghị ya na ahụ ga kpọtụrụ mma nke nwoke the woman sị nkweghị ya ha nwa na suspect kwa na enwe ihe megara because abịaba n'nwa olu n'azụ and ya nọga ihe okwu ga clear from ebe ya nọ. Ụmụnne mmanya ha dịcha na we mmanya jike that day na mhụ ka mmanya dị aware mmanya gwara mmanya everything. Ụmụnne ya bịa ije ahụ ka knowing fully well na a ga-ahụ this woman. Onye ọbụla agbana nkịtị na-ele ihe megana ndị obodo ụmụ nwaanyị abịa gbaghara sọ gịnị ya ebido kọwa ihe n'ugbu a na one woman agwụwa esi na ọ bụrụ na ya na nwa ya mere ihe ọ dabara ha na ọ pụtara na the young man agaghị alụ onye ọzọ masịrị ya ọgọdụ n'obodo ha na ihe ọ na-ege na ọ bụ ikpofu akụ. Nna dị gel ya bịara ịlụ ajụwa esi ihe nwaanyị akwụghị ebe a na ọwa eziokwu na enwere ihe ejikọrọ ya na nwa ya nwaanyị. Ya gwawa the man si ya na n'eziokwu na ebe a ya bịara for the first time na ọwụ nwa ya nwaanyị kpere bịa na ọ ya ka ya tụrụ bịa ya bịakwa ịlụ ya bịaghị ime ya enyi na ya bịara ịlụ ya. Na mgbe ha ruteziri na nna dị girl enweghị problem na ọ nabatara ya ọfụma kama nwunye ewe onye si na ihe etikwela isi na ya rụtabeghị ụlọ ya zụbeghị moto na ọwụ na ya lụọ nwa ya echi imeme nwanyị n'ime abalị na ya ga-eji isi ebuga ya ụlọ ọgwụ. Ezuru ya ọ sị ya kpọta mma ya ka ya gbaa ya interview jụọ ya ajụjụ ọnụ lee ma ọrụkwa mma iji eme nne di ya rịọ mma ya convince mma ya kpọrọkwa mma ya ga ọ gwawazie mma ya sị na ya jọsụcha ile nwaanyị ahụ anya n'ihu ile mma ya anya n'ihu dị sure na ọ dị aware na nwa ya nwoke chọrọ ịga lụọ nwaanyị even though na ọrụbeghị ụlọ ọzụbe onweghị ụgbọala na o kweghị ya ọ chọọ ịchachachasị etikwela isi ya na mma ya ote ka ha chiri lawa na ihe ọ bịaziri nga ugbu ọbịbịa ịkọ ya amaghị ihe wu the problem. Ihe steji ugbu a ka anọzi mmanya ebilitezie fesizie the woman gwawe si ya na ihe ọ chọgawu ndị moto na ụgbọala mana ihe ọ na-amaghị wụ na nwa ya nwoke bidoro ịgba moto at the age of 18 years na ya shihụ na poor home na ya nwa ya nwoke bidoro ịgba moto na nna ya zụrụ moto bụ mụọrọ ya moto na ngwa na nwa ya akwụkwọ ajụkwana ihe oyi na ma ụlọ ahụ ọ jụghị esi na nwa ya nwoke arụcha n'ụlọ ndekwe moto n paakịrị nga na nwa ya nwoke na ọ ga-aga nọrọ n'ọnụ ụzọ ụlọ nga ahụ onye akụkọ aka sụtụrụ nwa ya bịa ya na ịgadi ya gbawa ya kwestion gbawa ya ajụjụ ọnụ menweghị interview na ọwụhụ nwa ya mụrụ ọkwa n'ụlọ ka nwa ya ga-ebi. Ụmụ nwaanyị ndị ọzọ ebido tanwu nwa ya sị nụkwe enwere ihe ọjọọ ndị a mere nwunye ha ọta ka ha ji fesizie na enye ha list na ya mepụta weta list biko na ihe a na ọ bụ ikpofu akụ na enweghị onye gburu ibe ya ma ije ga-ekwe ọgaga ọ ga-ekwe ọlụla. Nwaanyị ekwechiri finally ya ewepụtazie list nye ha chizi nga ha na pụọ gwawazie mma ka ya chọrọ ịlụ gwawazie dat na ya nwa gaa n'ihu kpọrọ nwa ya kpega onye bịara ịlụ nwa ya nọ naanị na enwere obere nghọtahie ọnwa shi na kpọrọ nwa ya na kpega meke nwa mechie ọnụ nwa ya nwaanyị alụọ this young man alụọ nwa ya nwaanyị na ọ wụrụ ya mkparị na nwa ya nwaanyị na nwa ya wu nwanne na ele otu ha ga-ahụta onwe ha echi ma ha lọtachia ngana asị ndị obi ama amụ na ọ bịara bịa ịtọ ya chalenji na ọ bịara bịa ime kirikiri n'anya na ọ bịara bịa ime ke na ote ya jụrụ na onwe ha ebe nwoke obi ya kwesịrị ịga na kọmuniti anabata ya na o kwesịrị ịga another place ga lụọ nwaanyị na nwaanyị mba nnọọ. Ụfọdụ ụmụ nwaanyị nọ nga ahụ anọrọ on her side ụfọdụ anọrọ on the side of nne ka mụ the girl ya bịara ịlụ eyi ya izere the thing na ka e nwee obere meeting na nwaanyị mba nọ somebody may advise si na echi na community ya pụọ from that kindred na ya lụ ha gaa n'ihu gaa lụọ that girl na esemokwu ga na-adị between the two families. Ya gwawa ha sị na ha awụghị ofu nna na ha awụ kindred na ha awụghị ofu nna ha awụghị the same family. Ọ gwawa ya sị ya na yes na even at that na ha awụkwa nwanne na ya ga ebe ọzọ ha pụgazie that girl entirely ga ebe ọzọ ga lụrụ nwaanyị pụọ ebe a ma ọ wụ ya ha abụọ ga na-ese okwu the two women ga na-ese okwu. Na nwaanyị mba nọ na ya nọzi 4 days ago nna the girl akpọ ya si ya na ha esetụlụla na ya bịa ya kpọrọ ụmụnna bịawawa ije ahụ ọnụ na-eme ihe karịrị peace na ụta apọsụrụ ka a mara onye iwe dị n'obi marakwana ihe wee iwe ya na ekwekwele n'okwu na ọmpa ex ya wụ onye si dat na ebe ihe ọma bịara n'ụlọ nwunye si ihe ọma ha agaghị abata
na ya this man nwere right ịga lụọ onye ọ chọrọ ịlụ ọgọdụ na nwa nwanne nwoke na agaghị egbochi na mpa dị gelu biri okwu na mitin ha gara na ihe a nwaanyị kwugara na ejikwere bịa ghọrịa nwa ejikwa eme ka eme ka ọzọ na mpa dị ga-ewe onye kwuru eziokwu kwuo ihe mere na otu o siri mee. Ha emechaa mitin conclude ha ejizielu oji sị na ha bịawa na udo dị. Na nwaanyị mba nọ na m gwara akụkọ na ogboto were ya ụmụnne nwekwa ihe m ga-atọkwasị ya na m tọkwasị ya. Ụmụnne m ọ na-ahụ nanụ onye a gwara nọrọ ihe m na-eji m buru ya kpofu gbara bịawa nga bịa gbotowe ọka unu were ihe mere onye ọzọ wee mụrụ akụ. Ụfọdụ ụmụ nwaanyị dị otu a di bịawara nwa ha na ịga na ikiti na ịga na the middle ị ga-akwa ha ka mgba aja bifo gị na ahụ nwa ha na ịga jide kii jide igodo jide ihe niile. Di ga-abịara nwa gị hapụga ihe ị ga-eleruo nwata nwere nwoke anya lee ya anya na mkpara anya mara ụdịrị mmadụ ihe ọwụwa enwe ajụjụ ị ga-ajụ gị ịjụ ihe ị ga-eji ịjụ ụwa nwekwara ụgbọala ọ rụkwala ụlọ. Chefuo na enwere ndị rụrụ ụlọ nwee ụgbọala mara eji aha nụzi. Ụfọdụ nwere di nwere ụgbọala nwee ụlọ n'ime ụlọ a ka a kpọgburu nwatakịrị agara aga lụrụ nwa ha nwaanyị agara aga lụrụ. Enwere ihe a na-ele anya lee beyond ụlọ na ụgbọala. Ịjụọ the necessary question ọ gịnị ka ị na-arụ ya ekwuo ihe ọ na-arụ ya doo anya na nwa ahụ agụrụ agaghị egbu ya gị lee ya nwere nwoke dị ambitious enwere ihe a na-ele anya gị ọzọ gị laghachi ga jụọ nwa ụfọdụ ajụjụ because enwere ihe ndị nwa hụtarala na ihe ọma ị na-adịghị awe ọgwụkwa na ihe ị kwesịrị ịbịa jụwa gị chizi na nwa jụọ ụfọdụ ajụjụ mara ka ị were mara ebe nwoke ahụ marakwanụ lerute anya. Mana mba ọzọ dịka ibe ya wụ nwaanyị nọrọ n'ihu ndị ọgọ nwoke bịaje ịlụ nwa ya gị na-agbafuru dike ị ga-ekwe ekwupụ ọka gị na-egosi ndị ọbịa ote gị na di gị si biri ke nwoke bịara lụ nwa ụjọ atụwa wee ya na-ahụta onwe n'ọdịnihu na ị ga-edenwe nwa nwaanyị ga-edenwe ya ebe idenwere di gị. Ụmụ ihe ndị a dịkwanụ mma ike na-akpọ nwaanyị nara nwoke nwe ụlọ isi ezinụlọ nara ya ọgọ lụọ nara ya oche bupụta na mbara gị ga-anọ anọ gị ga-eme interview gị ga-agba ịga na eshi ike ihe ọbụla ga-eme ga-abịara through you mere tụkwa ya n'ere ihe dị too much ọ naghị adị mma. Ụmụnne m ọ na-ahụnanụ otu ụwa na-adị onye ọbụla mara na ihe nwe onye chọrọ ịga lụọ onye ga-abịaje because of ihe o nwere onye ọbụla chọrọ ịlụ onye ga-alụ ga because of ọ hụrụ ya n'anya for what it is. Ọ nga ha nọ m n'ọnụ udo dịrị ọnụ.